Ndị awa na ume Igbo afọ mbụ amaka ekwo abụ m ofu onye n'ime unu so na ndị na-akwado ntọnanị ọdịnala na omenala Igbo. Ndị awa nọ tata bụ 19th February 2025 n'ọgụ afọ ndị bekee. N'ọgụ afọ Igbo anyị agbagokwa n'afọ ọfụ. Anyị abago n'ọnwa mbụ n'ọgụ afọ Igbo. Taa bụkwazi orie n'izu Igbo. Ndị nwanne ụmụnne m, anyị ekene Chukwu okike, anyị ekenekwuzi chi nta niile nọ n'okike ferikakwa anyanwụ na agbala sọpụ ya, ọnwa asụkwa ferika. Anyị ekene mmụọ niile na-edu na-eche anụ Igbo, na-edukwa na-echekwazi anụ anyị niile ebe ụmụ Igbo bigasị na mba dị iche iche dị n'ụwa. Ọnụmanụ Igbo gbasasịla gbasasị. Anyị na-ekene mmụọ ndị anwa niile na fa rapụla anyị na-adị na nịva wee kwado anyị wee nweta ife anyị ji enyelu ndị aka n'ebe anyị bigasị. Anyị ekene mmụọ nwa niile, anyị ekene mmụọ niile anyị na-ava yi wee bịa ụwa. Unu ma na verika mmụọ niile nke anyị na-akpọchi anyị, ndị iche ebe nna anyị, ndị iche bụkwu nna anyị. Anyị ekene gbere fa ncha niile n'ọlụ fa na-alụ na ndụ anyị wee na-ayọ fabiko kene ike agwụkwọ na fa n'ọlụ fa na-alụ na ndụ anyị. Fajebekwe dobe anyị Igbo n'ọdịnala Igbo ama nna, omenala Igbo ama nna, na nke anyị ama mfu ife anyị bụbu Igbo. O nwere ife ji mala anyị ejidesi ya ike. Ndị ewonu ụmụ Igbo, ndị ewonu. Nkụzi nketa bụ ihe nketa sitere na chi. Izuụka gara aga akọwala m ife bụ chi, na mmụọ niile so n'ife anyị na-akpọ chi, ike niile so n'ife anyị na-akpọ chi. A sị m ife nketa sitere na chi. Ndị Igbo na-agụkwa nwa afọ wee gụọ o si na chi. Ọ gịnị si na chi? Ife si na chi erika. Ịbịa ụwa, ọ nwoke na nwaanyị kpọrọ gị bụ mmadụ, ebụrụ mmadụ na-eku ume. Nwa ife natala nne ya, nwa ife natala nna ya, fa so na chi. O nwee ezigbo ife ị natalụva, nwa nke na-adịsịrọ m ị natalụva. Fancha si n'ife si na chi, o so na oke iketalụ. Ọ na-adịbụ a na-eke oke. Na ụmụnna ka ebe oke ije befa na eke anụ, ị ga-afụ aka nlụtasị mgbe atụsịa ife eji eke anụ na ụmụnna. Ị ga-afụfa na eke anụ fa kelụ dịka ulu anụ, fe kele ọkpụkpụ kenye na ulu anụ, kele ulu anụ kenye na ọkpụkpụ. O nwere onye a na-adịbụ ekebe anụ oketa sọsọ ulu ọma nkele ọkpụkpụ. Ọ na-adị balanced. Ọ dị na nature. Ọ enwe north, enwe south, enwe east, enwe west. Ife ya na-ekwesị dị balance, in equilibrium. Onye ka ọ na-adị bụ udu mmiri bịacha na ọkọchị abịa. Ọ bụ ndị nọ na ana bekee enwe winter. Anyị na-afa apụ na winter, anyị na-afa aba na spring. Nweze spring, enwe summer, enwe autumn. Obidokwa rotate ya. Ife niile ga-adị balanced.
ọ ka Chukwudi fe ife na-ekwu okwu ya bụ oke si na chi ya nụ ntị. Ọ dị mkpa na ịma alụ. Ọ na-adịbụ nna gị kenye gị anyị nna gị kenyelụ gị bụrụ nke gị iketara na iketa gị anị anwa onwe ife na-awọ n'afọ na anị anwa gị ya akpụ ya alụ dị na anị anwa maka na ekenyego ya. Ife nji ekwuli ya bụ ọ dị mkpa na anyị nebesịla anya na oke si na chi ife nketa si na chi. Ọ bụrụ na ọnya ka ife ndị nna nna anyị metalụ ji awa n'afọ walụ ụmụfa na ụmụfa maka ọ ka esi ịma prọs ife ọma ka ya na-eketa na be nna ya afafe dị mma ị na-azị ya ọ ga-enwekwa nke ị ga-emezi na-adabara ya ka o ji dị mkpa nakọta ideje jụọ ase na be nna ya enwe ife iketala ebe ama enwe ife na-awa n'afa maka ngị ka ọ dị ala imezi ya. Ọ bụrụ ọsọ ịza afafa na ibi na anịva na iwelu ngwongwo va prọpati va ekebe okenye prọpati ịma ọ na-adịgbu mmadụ nwa zụba prọpati ehe nsogbu adọrọ ị na-azụkwa prọpati wil ekenyekwa ya na wil nsogbu adọrọ ihe eketa wil mana ihe na-ekwe ka o nwere ife ụgwọ onye anwa ji ndị ya akwụ. Onye ka o jidikwa mkparị nne na ịma ife n'ọlụ gị ụwa mmadụ ọmmụọ ife ọbụla n'ọlụ gị ụwa. Ụfọdụ ndị mmadụ na-enwe nsogbu ọ bụrụ ifefa ketalụ n'onye ụwa ịma mmadụ nọghalịa ụwa o nwere ike ọ bụrụ na ụwa nke ọbịa bụ na o nwee ụgwọ o ji ọ ga-akwụ n'ụwa nke ọbịa onye ọ nọlụ ụwa ya eketakwa oke anwa a ya enwekwe ezigbo ife iketalụ na mmụọ n'ọlụ gị ụwa dịka ezigbo agwa iketalụ mana ọ ya enwekwe nke na-adịrọ mma ikwesị inebela anya. Ọ nwe onye mma nwaanyị mgbe ọ nọ ndụ arụ aya kia ebuli ya jee ụlọ ọgwụ nke a jee nke a ada amụ ife na-ayị ya mana nwaanyị anwa o jekwa ụkarị nne chiche ma echiche n'ụlọ ụka ọ dịgide ọ nụrụ nwaanyị nwa ya mụta nwa ofu nwa ya wee n'ọlụ nwa ya ụwa ya nwa ya wee na-eto wee lụọ ihe dịka arọ 18 wee kpaba aghala ụdị aghala ọbịa kpaba aghala abụ ife ọ na-adị emebu mbụ mgbe ọ dị dịka arịa pesịrị mpe wee jee n'afa wee jụba ase oke ka nwa ji akpazi ụdị agwa wee sị amakwa onye n'ọlịa ụwa sị mba na amarọ wee jụba ase wee bụ na onye n'ọlịa ụwa bụ nwaanyị anwa ya lụ nnukwu arụ mgbe ọ dị ndụ wee sị na anakwa na-ekwu na ọkwa onye a n'ọlụ nwa ụwa na ya emela ife gbasara ife onye ụwa emezisi anya wee sị na o nwere ife ọzọ na-enye nsogbu na nwaanyị ya nwa n'ọlịa ụwa na mgbe ọ nọ ndụ na eze nwaanyị ka ọ bụ mana ọ marọ na ya bụ eze nwaanyị ọ kpọnyere isi kponye n'ụka n'ọnya ka o ji ya gide arụ o wee nwụrụ na ọ nwelụ ife ngwube nne ya na-anị ya mbụ nwaanyị ya nwa na ọ na-anị ya anụ ka ọ na-anị ya ebuni n'ọnya bụ ife ji nwaanyị anwa orie nwa ọ nọ ndụ na anyị eje nye ngwube nne ya ebe anwa ka ọ rapụ nwa ọ n'ọlụwa wee jee mee ememe di ya ozugbo emesịrị ya na ya o merọ dị izu ọ gachazụrụ izu 4 nwa nwa wee nwere onwe ya. Ife emika na ụmụnne m ife njikọlụ na akụkọ a bụ inwe ike na-enwe nsogbu ịma mma na o nwere ụgwọ onye n'ọlụ gị ụwa ji ikwesị ijekwu ọ dị mkparị nne na ịbụrụ onye Igbo na ịma alụ onye n'ọlụ gị ụwa mmalụ ka o nwere ụgwọ o ji ọ bụrụ na o nwe ụgwọ o ji mgbe ọ dị ndụ ọ ngị ka ọ dịla ịkwụ ụgwọ anwa ọ bụrụ na o nwe ife ọ na-emetọrọ mgbe ọ dị ndụ ọ gị ka ọ dị imezi ife anwa ka i wee nweta onwe ya. N'oge na ụmụnne m ife nketa sitere na chi
na-adị nnọkọta na-adị jeju ase nwee ka ọ bụla ya na-ekechili gị ife na nnọchili ya ụzọ ọ na-enwe ife a na-eketasị ụfọdụ nwee ka ọ bụ na enwe ife na-awa na be nna gị ma mma nwee ka ọ bụ na onwe onye ele ma na onwe onye a na-akwarọ ncha niile dị ife dị ala gị dị elu ndị bụ unu niile na unu ya gbakọ aka ka unu mezie ife wee gabala onye ọbụla na ife dị na chi erika ife dị na chi emika ụmụnne m ndị ọma n'ọnwa mbụ a ka anyị bụ ndị Igbo ji wee bido kpochebe afịfịa kpochebe ọfịa mezibe anyị na-akwado ebe anyị ya akọ ife ọfụ maka na anyị abago n'afọ ọfụ o nwekwa ike ọ bụrụ na onweghị ebe ndị mmiri zolu nwekwa ọ bụ na mmiri ka na-achọ izo mana aga ebidogo n'ala Igbo na nwa mbụ ka anyị ji akwado ịkọ ife oluru akịta na nwa nke abụọ ebido mezibe anyị ka anyị si wee kọọ ife ụmụnne m ekenesie m unu niile ike unu bụ ndị na-esonyelụ m na soshal midia enwesigasị m akaụntụ na soshal midia mana Facebook mana Instagram, Thread, TikTok, Twitter. Akwa nwe ka ọnụ m dị taa ụkwala na-enye m nsogbu oyi dị na oyi anyị na-afa apụ n'oyi were adịtụ mmata anyị na-afa apụzi na winter anyị gafa aba na spring bụkwa mgbe obodo agwa ji amalite ịkọ ife ọnya ka onye jigba gị na n'ọkịta ka ekwesịrị ịdị na-aba na new year maka ife ọfụ ebidobego ịkọ ife ọfụ n'izu a ka ekwesịrị ịbụ mgbe ndị mmadụ ji eme new year afọ ọfụ aba na afọ ọfụ ụmụ Igbo ekene m kenesi unu ike asị m unu niile bụ ndị na-esonyelu m na-atụsa ozi m na-enye m nkasi obi na-enye m edelu m ọmalịcha ozi niile unu na-edelu m welu na-akasi m obi ọ na-atọkwa m ụtọ ọ na-eme m ngụsị amụọ amụ nsị na ndị be anyị nafa nabatakwala ozi m ọ na-eme obi adị m mma ọ na-eme ọkasikwa m obi na ụnụ na-aghọta ife nna ka m si akụzi ọdịnala na omenala nke anyị nkwado unu dị m mma rinne eju m afọ ndị awọnụ ọ ya adịla unu niile mma Igbo bụ na ọ ya adịla unu mma unu bụ ndị na-esosi m ike ghọtala ozi m na-akwado ọdịnala na-akwado omenala ọ ga-adịla unu mma n'ife niile unu tinyela aka n'izu a bụ ife na-eweta ife ọma ife na-eweta agam n'iru ife na-eweta udo na-eweta ọṅụ unu niile etinyela aka ọ sị m na ọ ya agazila unu ọ ya aga na Eke ọ ya aga n'Orie ọ ya aga n'Afọ ọ ya aga na Nkwọ Igbo ndị ọma ndị na-ege m ntị ụmụnne m daalụ unu rinne ọ ga-adị na mgbe ọzọ mgbakọ mesịa